Ịnụgo nwaanyị, ọ bụrụ na ịnụgo nwaanyị unu na-ebi ọfụma bifo na anụọ, ọ nwere ife na-eseburu unu bifo anọkọtazịa ọgbaghara batabazịa, ọgbaghara na-abata a o mee gị ịmakwa ụdị ihe na-eme gị nọkọta ị na-eti nwunye gị ife. Ụdị ihe anyị abụọ na-eme ajụ ese ka amalịkene ihe na-eme. Ịma na ndị be anyị na-abụ onye malụsịa nke bụ eziokwu ma ọ mara ife na-eme, ọ ma ngwa nwanne ya sị nwanne ya na ife na-eme. Ka nye gị ntụziaka na-abụ na ịma na ihe gbasalụ ndị mmiri nwee ike ịkọ ọsụ gị na nwunye gị na-anụ ọgụ, ọ nwere onye ga-ekwekwa gị ya. Ihe ị na-anasị na ndị mmiri na-enye onye a nsogbu nwee ike ibute elu ezinụlọ na-ebi n'udo ha ebido nwebe nsogbu. Ndị mmiri na-edistọpụ nwaanyị, ndị mmiri na-edistọpụ nwoke, mana ndị mmiri a abụrụ ihe eji ekpere achụ, ọ bụrụ ihe eji Holy Ghost fire achụ. A na-eje esetụlụ ya n'ụzọ omenanị. Ụfọdụ amalọ, ụfọdụ ma ọnwụgo, ụfọdụ je lụọ ya zobe lụ ndị ọzọ, mana ka ọ gwa gị sị gị na efe ị ga-eje ma ịjụ. Ndị mmiri a na-ekwu na ahụ nwee ike ijide ezinụlọ ya saa kụchasịa nwoke aka na ọma nwewo nna ịla ndị o megolilu nne, mana ama ngwa gị ya agwa and onwụlọ ya aka ọlụ gị ya. Onye o megolu ya agwa gị sị gị na-ekwe ife na-eme and agwaghị ụfọdụ sịfa na ndị mmiri na-enye gị nsogbu, jee lụọ ọrụ mmiri, jee mee ihe ndị mmiri ọjụ na ọ dị against faith ya, ọ dị against faith gị, mana na ife gị na afụfụ na-eje. Ezinụlọ tata o jide kpụọ isi karịrị akarị. Ezinụlọ today o jidelu na-emefe ihe ha na-emere expect karịrị. Nwoke ji ego nọkọtazịkwa ọgba empty. Ndị mmiri ga-aka ọsọ nwe ya. Nwaanyị nọkọtazịa tụyelu na-anụsa dị ya ọgụ, ndị mmiri na-aka ọsọ ya. Nwaanyị tụyelu na-eme ihe dị iche iche, o mesịa ọ na-asị kedu ihe na-eme m ihe a, kedu ihe na-eme m ihe a, kedu ihe na-eme m ihe a, kedu ihe na-eme m ihe a. Ihe mebili emebi elika, ihe mebili emebi elika. Mana ka m gwa unu eziokwu, ọ na-enwe ihe ya bụ mebe mmadụ ajụọ ese, ịjụkene ese ka ị marakene ihe na-emebi ihe a, ka ị marakene ihe ka ọsọrọ ihe a. Onwe ndị na-ada agba aka, onwe na-ada agba aka. Ihe na-abụrụ ihe mebe mmadụ asị na nọ na vileji na-eme ya, nọ ndị nọ na vileji na-eme ya. Mba, ọnya mere jiri mkpa. Onwe ihe mebe na ịjụọ ese ka ị marakene ebe o si n'aka gị nwa bụ nwoke ka o si n'aka gị nwa bụ nwaanyị. Ọnya mee bifo mmadụ anụọ nwaanyị o jee jụọ ese, ịkpọlụ gị na nwunye gị a unu eje jụọ ese ka ị mara na onwe mmụọ ga-enye unu nsogbu n'ọdịnihu, edozie nya bụ ife ka ọ ghara idistọbụ unu. Ọmalịcha relationship a na-aga ọfụma na-enwere ihe na-eme, anọkọtazịa ekwolo anya ukwu bataba n'ihe na-enwere isi bifo mara ihe na-eme. Husband and wife apịawa ọkpọ bikos apịasị ọkpọ a na-ajụ kedu ihe ma anyị ji wee nụọ ọgụ a. Oge ọbụla kedu ihe ma anyị ji nụọ ọgụ a, nwaanyị a na-ebe, nwoke a na-ebe. Ifu nwunye gị enu ị na-ekili obula akpụ n'ili ma mma ebe ihe dị otu a si bịa. Ọ bụrụ na ị na-enwe ụdị experience a, etizina nwunye gị ife, jụọ ese ka ị mara ife buteli ya na ọ na-adị ugbo ọkọ n'otu a bifo na ọ nakọtazi bido ịjụọ na-ese ịjụke na-ese ka ị mara ife na-emebisilu na ife, mara ihe mee na ị na-enwebu ego bifo nọkọtazi ya nwedebe ego. Unu na-emebe ọfụma bifo nọkọtazi adaba. Ịjụke na-ese ka ị mara na agwụ na-enye gị nsogbu. Ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, itinye anya n'ihe gbasara ya, mara ka a ga-esi mee ya. Ịbụ onye Igbo, ịbụla onye ọcha, o nwere omenala ka anyị si wee bido, o nwere ka anyị si bido. Onye agwụ na-enye nsogbu ga-eje lụọ agwụ. Ejila ekpere eme agwụ. Agwụ bụ mmụọ, andọ mmụọ ọcha, ọbụla ajọ mmụọ. So ka unu na-aghọta ya, emewọlia gị ọbụna onye nwa melụ eju na ịma njem ihe ị kwesịrị ime. Ịnọrọ ebe afọ ị na-eleka, mgbe iji lekọtọpụzi ya ndị mmụọ mụizi ya aka n'alụ, ịnwụọ nke ahụ aga na-egenụ ntị. Ọ dị mkpa nne mmadụ ịmụ ihe gbasara onwe ya sọ onye Igbo, mara ihe na-eme ya, ka ịgharazi ị na-adabanye n'ihe bụ ịdabanyesizi ya na ya esi na ịmakwa ihe na-eme gị ihe a, na ịmakwa ihe na-eme gị ihe a, mana agwago gị ihe na-eme gị si gị nekwa ihe a ga-eme ya, ị nọrọ gbatịa aka. Ihe a bụ 2021, anyị na-akwadeba 2022 ka ị ghara isikwa otu a wee bi ndụ 2022 ịnwụọ n'oge ya elubelọ. Na-ajụ ese onwe gị, na-ajụ ese ezinụlọ gị ka ị malike n'ihe na-emebi ihe niile abụrọ ihe eji ekpere eme.
onwe ihe a na-eso n'ụzọ omenala emeti ya ọbụla ịgwọ ọgwụ ọbụla ịgwọ ọgwụ ọbụla ịgwọ ọgwụ ọbụla ịgwọ ọgwụ. Ihe a bụ usoro omenala ndị gboo mee and ha egbulo mmadụ wee mịa ọ dịba gboo. Ihe a bụ ka Chineke si wee nyibe ana Igbo ọbụla ekwensu nyibela ana Igbo maka ịmasị na ekwensu anyị ada-efe ekwensu Chukwu ka anyị na-efe. Asị nka nkọwalụ gị ọfụma ka ị malụ onwe ka nsogbu si wee bịa bata. Biko jụọ ese ọfụma. Enwere mmadụ na-abụ ama nyinwu maka na ofu onye nwee mmụọ na-enye ya nsogbu mana ọ marọ mmụọ a na-emebisiri relationship. Mmụọ na-emebisiri mmadụ relationship. Efu relationship ya ma na-aga ọfụma ọ na-eme nwaanyị ọ na-eme nwoke mana ada ajụ ese. Ụfọdụ ihe niile abụla ekpele ka nna akọwalụ gị ya ka nna agwa gị eziokwu. Ịchọọ ekwete ịchọọ ịlapụ kama na o melụ n'izu o mee n'ọnwa. Otu a ka ọ dị. Ekwesịkwa nke ọla n'ọnụ. Ụmụnne m daalụ unu. N'ikpeazụ kaba alụ ka ị na-ajụ ese onwe gị. Ọ dị mkpa. Chukwu gozie unu.